Ewu sịrị na ọ bụ agụụ mere ya jiri mụta ịta ahịhịa, na ọ bụ anụ ka nne jiri zụọ ya. Nkịta na-achụ enwe na-akpọ anya n'ogwu. Arụsị na-enye ndụ afụtara na-akpa onye nwụrụ anwụ. Ebee ka ọ nọ onye nwe ya wee nwụọ? Nnụnụ ọnụ mgbago na-ebu ọnụ n'ubi ọka. Mmiri ozuzo abụghị agha, mana ọ malite agbaba ọsọ. Okenye adịghị agate aka ebe ọ hụnyere ọka n'ọkụ. Ọ bụ ote ofe butere ọracha ofe. Oke agụ na-awa ọhịa, chi a na-agụrụ ya oge. Ọ bụ alo ka dinta ji agba adaka egbe. Ekpegbuo arụsị n'ikpe, ewere ọkụ ya rie nri. Ọkpụrụkpụ anụ dapụrụ n'aka daba n'ite ofe adabaghị n'ajọ ọhịa. Ọ bụghị ndụmọdụ enyere nwa mgbada ka enyere nwa enwe. Ihe ọ masịrị afọ ọnụ ya tobe ogologo, ya matakwa na iku anya tọrọ ya atọ. Ofeke adịghị ejebe dibịa akpara ahịhịa ọgwụ. Nwaanyị izu na-efe adịghị ama ụtọ nri. Agwọ onye ụsa ka ọ gụọ mmadụ ọnụ, o buru ụzọ gụọ onwe ya. Ọ bụrụ na nkịta agbọcha onye ọbụla ọ hụrụ na be nwaanyị ajadu, akpa ya eze. Ọ na-abụ diochido elu nkwụ, ọrọzibere ndị ọzọ ete. Anaghị akọrọ eze na ya na ọchị bụ nwanne. Nyetụ m, ọ bụrụ m, aga m enye gị, abụghị arịrịọ.